Hey everyone, welcome back to the channel. So in today's video, I'll be sharing with you the chieftaincy conferment by His Royal Majesty Eze Obi Ejeshi Ezeukwu the Fourth of Emekuku Ancient Kingdom. So stick to the end of this video to like, share, comment, and subscribe. Good afternoon.
Biko na ụmụnne m nwa ụlọ onye eze pụtara ụka na-eke mmanụ ntị gejie ya aba ọ gaghị mmasị onye eze ka a na-ekwu elu na-ekwu ala oge ha aka oziwe ntọ hụrụ ebe onye eze anyị nọ biko na Yes, original one. Behind and front, I'm seeing it. Chief Omeka one of Emekubu Eshenkino, Chief Saki Ohanu, Chief Anlolo, Chief Anlolo, Saki Ohanu, Omeka one of Emekubu Eshenkino. Yes, so and the Marapana Banu Jay of one of Merry Christmas, Ania. That's what the program will
That's it. Hey, Chief and Lolo make a yes, Chief and Lolo make a yes,
Thank you.